Agege Entertainment. Power, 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 power. Omeleme. Ome magena mayaga o. Ome jonge na joyaga. Onye mele maya vumya. Onye mele joya vunja. Ayuna jokanjo. Ayuna jokanjo. Eroli koje bolo. Na ayuna jokanjo. N'onwere ofu nwaka a na-akpọ n'onye ebuchi mana onye ebuchi bi ka mpụ nke a na-akpọ onye ka Chukwu onye ka bi n'ime obodo anyị ọ mara ihe na-eme n'obodo onye buchi na lolu ugbo ọ na-akọnya ji nọ na-akọnya akpụ n'ọbụ n'ọpụta okporo ọ na-eji egwu ụlọ onye ka nwanne m onye ka ngụ inyele nwaka onye ka nọdụ onye bụ n'onye ebucha ya Veronica ji buzi ya onye buji gbata okporo ọ kpọrọ onye ka nwanne m na mụ chọrọ ebe m alarụ nginye m uki onye kasa na-akpọchiri ụzọ akpọchi onye buji isi ka o nweta iwe ọkụ ka nwa bụ ụzọ onye kekwechiri onye ka afụrụ ya n'anya edife ebutelia n'akala ka onye buchi dịkwa mma onye buchi nwekwasị akwasị ọ bụ na ọ kwasị akwasị ya nne va na-ajụ ya ọkwa mudeli nunu nwere ụlọ garebe na-akwasị akwasị ọ sị n'ọbụ onye ka n'ọbụ onye aka nna ya onye aka ya na-ele m ọkụ ya na-ebu m anya enwepụta ovu mbọsị onye buchi nwe n'aba aka mpuo olute n'ebe obi n'aka mpuo ọbụna ndị efe batala nabatala akpụ ya nabatala iji ya o jidela onye Fulani ọ sị na ị ga-enye m ego maka na ọ bụ ego ka m ji gọta akpụ ego ka m ji gote eji ụnụ ụtala iji mụ maka na ọ bụ ego ka m ji kọnya ji ego ka m ji gọta akpụ ụnụ ụtala akpụ m unu ga-enye m ego onye Fulani nwere fonu ala jeva ala jenge bia David Luliva ala jinwa bia wejo no ye buchi ego ne bego yi onye buchi ego ya ala jinwa banya na moto we nwere ego
nwenye na onye ebuchi nwe zụwa abịa n'elu ibe onye ka a na-eme ọ na-agbola onye ebuchi ọgwụ ọ na-aga na n'iru ọ maala ọtụtụ ndị dibịa ọ maala pastọs ndị na-eme ekpele ọ bụ na onye ebuchi elesizi n'onye ọzọ ama nle ịma na ọ dịrọ mma anyụ na-ajọgbu onwe ya ọ bụ na onye ebuchi akpọsara ya anọgide ọkụ enwelu na shọpụ ya ọkwa agbavivi ya ihe ọja sụta ego onye ka nwanne ya sendị n'ọkụ ahụ omema gị na mma ya agao onye mele mma ya bụ m ya omejọ gị na njọ ya aga ibe onye meli ka eji ugwu nwa bụ onye ahụ o meleme odogo m anya na ọ bụ mmadụ ikolobịa bụ itu egwu Chineke onye dị n'ịkwụvi aka ọtọ ịkwụva aka ọtọ dị mma n'elu ụwa ọ bụrụ na ịkwụnye aka gị ọtọ nke ị nwere eziokwu wee sọrọ ụwa niile o meleme wewele ma ayụ na-ajọ ka njọ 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 ka nje nwale ekene ka nje kene onye na-agụlụ egwu a Sunday dika Sunday dika ọbịala nwanne ya dị o n'onwe obodo oyibo ni dalụ n'ime mụma ego ka eji achụ alele Sunday achụgo ma alele ọ na-akwozu mama ya ya bụ na 27 nke Disemba niile ka ọ na-akwozu nne ya o zuru ikwu n'ibe niile babịali akwamozu maka na ọ bụ oli na ọnwụ olili na ọnwụnwụ ya bụ mbọsị ahụ ọ ga-akwozu nne ya ka nje ekene na ụba aka odogbu ndị a Sunday na-ekele gị anya bụ nwanne ya ezi maka onye ego m o onye ka m ochi na-edu ego m alụna ka anyị ga Sunday si m nwale ekene ka nje ekene Sunday opinion onye mmekwa na m India ka ọ na-akpata ego Sunday opinion mmikwu bụ amụrụ nwa bụ nwa Sunday opinion na ọ bụ Sunday dịka anya na-ekele gị ma ọgwa ndị obodo oyibo ka nje nwere ekene ka nje kene ndesina ya bụ nna kwụzie onye arama nna m ọrama na mmụọ ke nwa gana ka ọ dị melisi ọnọdụ ọrama na nwoke nwa na
ọbịa ka eji okwute ebe ndị ọra nwanna m m ngozi nna nnakwụzi ya alụo ka njeke n'uche akaka ya bụ onye mmenwelu nwanna m jungada ka ọ nọ ebe ọ bụ ka ọ na-akpata aka ya bụ na Uganda ịma n'obodo Abaka uche ọkaka onye mmụọ nwanna m ọkwa Uganda ka ọ na-akpata aka ya uche ọkaka Sunday nlekele gị gbagwa anya bụ Sunday dịka emobe ebe anyị nwa gị ka nja kana n'ụba aka ya bada mgbanwe ọjọọ ogwogwo ego ka na-egwuda ije ego siri ike ogbo ga bụ njọ ka nja nwale aka ka nja kana chụ mma nwa aba anụ nyere ọnyụ sa na ntapụ chụkwụ ma nwa aba papa mgbe ejima His Highness Igwe Ebonyi steeti niile obonye ya bụ chụkwụ ma nwa aba anụ nyere ọnyụ sa na ntapụ ibulu m hosel chụkwụ ma nwa aba ọ sị m nwale kana lọle ya ya bụ kiru ka chụkwụ ma nwa aba na ọ bụ Sunday dịka na ọ bụ ya na-ekele gị chụkwụ ma nwa aba anụ onyere ọnyụ ụsa na ntapụ ka nja nwale kana ndị George mgbadike George n'ara nwa ọba ka o si bịa anyị male ka nja nwale kana na Amaka ya bụ nwunye George n'ara onye mmịata nna m ịma na mbọsị ọgbale nkwụ na ijelibi ya mbọsị abụko mmeli wedin ya bụ na Delta steeti onye melive njemali ndị a ya bụ ọbụ onye mma onye aka sulobi onye mma ka njaka na n'ugwu mama nekive zuo nwa gị visa mogo Lagos ka ọ na-akpata aka ya ọkpọle na ndị obi na ọ bụ nwa eze nna m gbamgbulu odogwu ebe a bụ ka o si bịa dị ọkpọle ndọ ya dịlị mma n'egwu ogbole dịka ka nja nwale kana temba sketi amụ na China nọọsị m n'anya na ọ bụ na n'Igbo akpati ego emidon akpati ego temba sketi onye Enugu Ezika ọcha bịala ụwa n'ojio kanke niile butiki mmi ikwu ka o si bịa dị ile butiki
ile butiki dala ọlụ na ya dị o ile butiki o agbaghị nwa nọnye na-eche dalụ n'ọdị mụma agbaghị nwa nọnye na-eche o dalụ na ka nje ekene na onye ngwugwu n'ọsọ na ndị nna kwụlụ egwu a babụl mohose n'ọbụ mmigwo n'ọbụ ba mụrụ nwa bụ onye ngwugwu dịka n'ọbụ Sunday dịka ya na ekene ba kanje kana Sunday o egwu ife niile nwa Simon n'ọrama Simon nwali ọbọnyara m akụzi ụmụnna ịma n'ụtọ ya dị n'imebe egwu azụ mụbebe anyị nwa gege egwazu nwale aka na ije kene egwu n'ika nwa oje ya bụ dogwu ndị a na bụ Sunday dịka ya na-ekene eba goja na ndị ọnwe nwa nwasị ịgọ ọbalị ime ekwebeli o chinka hụrụ anya eze bosi ndị ogidi ogbu efe ego dị n'elu kwebele m ajụ na-ajọ ka njọ Ayo na-ajọ ka njọ kwebele m ajụ na-ajọ ka njọ Ayo na-ajọ ka njọ ajụ na-ajọ ka njọ